Ụmụnne m kemgbe m mewe program ahụbe m ụdịrịka ihe kelebe before ahụbe m ihe yiri ihe kele nne anụbedo m na ntị na ihe dị ote na o mere ọ na-anụkwanụ awe ụmụnne m biko ihe m bịara wụ ma ajụchatara ajụjụ ọ gịnị ga-eme nwunye nwa ga-eji sụkpo nne di otu anya were ikpekpe aka mapuo otu nne di anya akpa anya ya bag anya agbawa were ha aka ọdụ bijie ya otu ụkwụ. Ụfọdụ ndị mmadụ ga-asị nọkwa ọka dịkwa ndụ ọka gwuzoro ọtọ ọka dịkwa okugo ume afta o mere nne di ihe kele nne kedu ụdịka nwoke ọ na-alụ ọ gịnị mere. Ụmụnne m mkpụtụmkpụ ga-agba echi aga m abịa koo ya wa akụkọ na ihe mere n'otu o siri mee. Ọ ka na-agbagacha m aja m amadị m ebe m si adigest ya wee okwu. Echi aka nri lee ya o ghere agho, echi n'aka ekpa lee ya o ghere agho, ka echi ga-adị ọ ga-adị kpọkpọ na ntị. Ụmụnne m ayi ụnọsụ nwunye nwa tụtụrụ nne di ya n'ime ihe a niile o gburu nwaanyị a ọ nọ ihe mere nọ ka ụnụ ga-ahụ ihe kpatara ifunu ke nwoke na-alụ ke nwaanyị ke nwoke wụ di wụkwanụ nwa this woman akụjishiri ụkwụ nwa ya nwoke nọ na-arịọrọ a na-arịọ dị ile dị alakwara ke nwaanyị akụjishiri ụkwụ dị mene nne di eji aka ọdụ akụji ụkwụ makpuo ya anya si ya gbagharala na nwunye nwa ya alakwala. Ụmụnne m ọ gịnị ka ọ dị nke ọ ga-awụ ihe mere nụ nwunye nwa ji were ikpekpe aka ọkpọ sụọ nne di ya n'anya makpuo ya otu anya akpa anya agbawa a na-eme operation already ohili bụ ọ ka bụ bandage n'otu anya tụtọrọ ha otu ụkwụ ya agadi nwaanyị akụjiri ikpere na nka kedu otu o si hil tụtọrọ ha otu ụkwụ gịnị kpi ihe separate ya kụjie mgbịrị ikpere kụjie nwaanyị mmadụ ụkwụ aka ekpe n'elu ihe mgbe ya nwaanyị enwe mind sị na ya gbagharala nwunye nwa ya na ọ gbaghara ya na ya achọ ka marriage ya na nwa ya nwerekom ke nwoke kwanụ na-alụkwana ya wụ dị lady sị gbaghara na ya achọghị ka ihe marriage ha nwerekom na ihe mere na o mere na ụmụnne m ihe ka o nwere otu ọ dị edere m ya wụ akụkụ edechara tọrọ m ajụjụ a post so in the history of nwunye nwa na nne di ahụbeghị m ụdịka kele mbụ. Ụmụnne m echi ka a ga-agbotowa ya wa akụkọ n'uju ya Jizọs owekele nọ n'ime enweghị mmadụ na-aga ahụfụ nwebeghị mmadụ na-ege eji ntị anụfụ onweghị ihe nwunye ọhụrụ nweghị ị ga-ahụ otu ga esi nụkwanụ ụna anụkwanụ echi ka ọ ga-ada echi ka ọ ga-ahịọ. Ụmụnne m ọ ga-ahịọcha 12 o'clock tomorrow the video adịla ready onye hụ m ọnụ ụmụnne m ha